nke Anambra Steeti wee nye ngalaba ndị ntorobịa nke otu ndị otu Kraịst n'ime Nigeria bụ YOWICAN chịkọbara ọgbakọ ọzọ ịkwalite ọnọdụ azụmahịa ya na ịbụ onye ndu nke ndọrọndọrọ ọchịchị bụ emume ha chịkọbara maka ndị otu ha. O were ọnọdụ na Assemblies of God Church dị n'Ọnịcha ebe ndị bịara ya bụ ndị otu ahụ ndị eji okwu ha abụ izu nke otu ahụ tinyekwazere ndị ndu nke ọnọdụ azụmahịa ya na igwe okwe ndọrọndọrọ ọchịchị bụ ndị mere ka ndị ntorobịa mata ụzọ dị iche iche ha ga-esi wee tụnye oke nye agamnihu nke obodo. Ịfụnanya Nwankwọ na ebe ahụ. Onye ọbịa na ya bụ mmemme barista Nonsonwa Ebili n'okwu ya nke isiokwu ya bụ ịkụzi nkụzi gbasara ndọrọndọrọ gwara ndị ntorobịa ka ha bụrụ nnọọ ndị na-esonye n'okwe ndọrọndọrọ ọchịchị iji wee weta ya bụ mgbanwe a chọsiri ike. I made sure that the young people understood the importance of joining politics, knowing that politics is an assignment, knowing that we all have to be involved. Onye ọzọ kwuru okwu Reverend Arinze Chukwuka, onye kọwara ndị ntorobịa gbasatara ụkpụrụ ọchịchị, kọpụtara ha ezi ejirimara ndị ndu, iwu nakwazi ihe iche aka mgba ndị ndu na-enwetagasị ma mee ka ha mata na inwe nlegara anya bụ otu ejirimara ezi onye ndu. Senior Apostle Lawrence Nnagbo nakwazi Dr. Stella Paul bụ nnọọ ndị gwara ndị ntorobịa na ndị na-achọ ọrụ ka ha ghara ịdabere kpọmkwem n'ọrụ bekee kata maka ha nwee ihe ọzọ ha ga na-eme ma bụrụ ndị ga-etinye aka n'ịzụ ụmụ ahịa dịgasị iche iche ma kwupụta mkpa ọ dị inwe ọtụtụ ebe dị iche iche esi enweta ego. You must chart a good course for that ship, because if the ship sinks, go to your leadership. N'aka nke ya, Reverend Jeremiah Dadobi gwaziri ndị ntorobịa ka ha bụ ndị ga-enwe aka ọrụ ma bụrụ ndị ga-enwe ndidi na ndụ, chepụtakwara ha mkpa ọ dị na-ekpere ndị ndu ha ekpere. Steeti Chairman otu YOWICAN Engineer Ekene Azụka kwupụtara nnọọ na ya bụ ọgbakọ bụ nnọọ ohere iji wee mee ka ndị ntorobịa mara mkpa ọ dị. It's more about bringing young people together, enlightening them about politics. Inyezi onyinye award nyegara ndị tozuru etozu bụ nnọọ ihe mere ka ya bụ mmemme daa ụda. Ịfụnanya Nwankwọ n'akụkọ